n'ụra na dịka gịnị ka m na-anụ akụkọ ya ajọ nnụnụ na-ebe na ndị igwe na ajọ nnụnụ na-ebo oke ikoro ahama n'ọnụnụ wee jụwa ajụ mere eme gịnị na-eme na mbịa agụnụ ndị ukwu wee bewe akwa ndị nta wee bewe wee jụwa ajụjụ ewee kọbara m akụkọ ọkwara mbịa agwa ala na ezuru ala n'obodo afụdebenụ erewin oke osisi ọkwara mbịa agụ wee laa wee bewe akwa wee ti ụwa mo ụwa wa na awa wee kpọba ndị ọdụka onye ndị mere nze ma ọzọ ndị aka ji ofe ọnụ n'ụlọ ala wee jụwa ha ajụjụ ndị ejiri biri ndị ekwedachi ikenụ ndị mere nze ma ọzọ wee jụwa ha ajụjụ akọbara m akụkọ wee bebe akwanụ wee bebe arịrị dike wee ti ụwa mo ole ya eji ata emo dịka eji eje ọga ala na oke osisi dara n'ụrụ ala ụwa wee tibe mkpu ele ya eji ata emo ndị ọdụka onye ezuru ala alakwana ndị ukwu wee bebe ndị nta wee bebe akwụ wee kpaa na oyi na-atụ mba bịakena nso o wee kọbara m akụkọ ya jewere wee jejie chinu o wee gbawa m okwu dịka n'ụtụtụ ala obodo afụdebo wee kpọọ ya oyi dị ọnwụo ma marakwa mana ọkpara mbịa agwa alakwana nye ije tembo rara ka wo ebe ka ọ dịka ọgị na-anụkwa ihe m na-akọ ezuru a na-alakwana ndị ezuru anị na-anụkwa olumo ọkwara mbịa agwa ala rụana dịbe ọnwụo rụana mbịa agụ dịbe ka n'ọnwụo dịka eji eje ọgala obodo afụdebe ma mana ọnwụ bụkwa orufọrọ ebe onye mana ụzụ nshika nwa azụ wee lee orimiri ma mana amana igwe niile lagwa n'ụzụ ele ya eji ata emo onye eji ata emo oyi na ugo na-akpọ m nụ ele ndị a na-ekwu okwu ya dịka n'ụtụtụ lekiri nụ mmọnwụ aka ekpuchi nwanne m Ifeanyị Mgbo gwongworo dike akpọrọ m gị na fon ịza m oku wee kọbara ha akụkọ mana ọkwara mbịa agụ ma ala obodo afụdebe ibiriki oje dịbesa ọjọ dịka were nye ndị mmụọ n'aka rue na mbịa agụ lekiri nụ mo arịrị erie na m nụ